Samuel. No, gaa n'iru. Daalụ. Mm. Mm. Oh, ya nwa nwanne ya nwaanyị aka onugo dị na ihe nwunye nwaanyị ga na-akwụ ụgwọ ya. Mm. Ọ baghịkwa n'uru ịga ya kpọọ nwanne ya the man. Mm. Ebe ọ bụ na nwanne ya nwaanyị mepee ọnụ ụgwọ ihe na-aga n'etiti ha. Mm. And ọ maka na ọ chọrọ ya ka o ji egwu ya nwanne ya nwaanyị. Mm. Ya kpọọ the man n'onwe ya si ya rapụrụ ya nwanne ya nwaanyị. Ọ bụ na ọ gwachaghị ihe ahụ Nke ịtọ. mana ọ gwabeghị nke nwoke for the first time ya rapụ Mgbe ọ gwanụbeghị ya. ọ ya update. Mm. Ọ bụ na ọ gwazie ya nke nwoke mee ntị anaghị asendị nwanne ya nwaanyị all this rubbish message. Mm. Then o setizie ya ọpa aka mara ihe ọ bụ na nke nwoke kwechiri o mezie ya. Ihe sọrọ ya. Ihe dịzi ya n'obi. Ọ ya wa. Alright. Daalụ. Ahụ ifugo ihe njiwe like ya this my Ode Igbo fan because ihe a okwu kịta bụrụ the first thing bịa m n'obi. Ndị otu a bụ ndị bụ na anyị ji ha anya ma ntị anụ ihe ọjọọ. One ọ gịnị ka ị na one kwalụ n'onye nke anyị ga-ejegodo first of all gbubie ya bụ the thing from root 3 times cha na-eche ka nchie ya wona asa ụmụazị ọ bụ na ọmahụ left ya from right. Hello Mama G no keke ime eyo anyị na-anwa nnọọ ike anyị. Okwu gị amakwalụ mma. Daalụ. Ihe a na-eme mgbe ọbụla. Ya na-eme steeti. Mana ihe dị isi a ga-eme ihe ahụ onye akwụkwọrọ dị mma. Onye izizi akwụ. Ihe ọ ga-eme bụ nke ahụ. Ka mmiri dị awụfuwe. Kedu ihe ọ na-akpọkwara nwanne ya nwaanyị? Ike gwụ. Ọ chọrọ ka nwunye ya nọ. Okay. Ya gakwana ha ga-asị ka ebe n'ihe o ji gaba o ji were onye ebidozi ekpewe ikpe nke a dịkwa iche ya ga na ma ọ gbọọ ya ọzọ ma ọ distọbụ ya ọzọ nwunye gị anụzie ya simple. Okay. Daalụ Mama G. Okay, this is my family love. Who like a piece too much? Hello. Hello, Auntie Chinaza. Keke ime. Ndị mma kekwan. Nsogbu adịlọ. Aha m bụ Oluchukwu esi na Independence Layout akpọ. Gaa n'iru. Ihe m chọrọ ikwu n'ihe ahụ bụ na ọkwa nwanne ya nwaanyị ahụ bụ onye nke that man na-akpọ ọkwa ọ bụrụ ọzọ obere nwa. Ọ bụ ọzọ obere nwa. Ihe the girl ga-eme the particular person ahụ a na-akpọ ihe o kwesịrị ime bụ na o kwesịrị ịshọn that man. Fugia. Ọ baghị uru ya wụjije gwa nwanne ya nwaanyị. O kwesịrị ịgwa that man ezigbote okwu si ya ka ihe ọ na-akpọrọ ya. Ọ bụ ya na nwanne ya nwaanyị nọchakwa kpọọkwa ya ka enye bụ ebumnuche o ji akpọrọ ya na ọ kpọkpata ya egen ya ga-emekwa ka nwunye ya mara ya hapụ ya aka dị. Jisi ike ka ịkpọghachi maazị ka ị nwee ike ikwuru ihe ị na-ekwu n'isi ka anyị ghọta ebe isi abịa. Hello, good evening. Yeah, good evening. Afọ gị na ebe isi akpọ m? Yeah, Mr. G, they call from New York. Mr. G, no, daalụ. Yeah. Because this, I want to ask question before when Choliku. This one other girl, they are away. Now, senior sister, and the one you go before. Yes. Okay, now, the young one, we are very simple. And not to, for everybody to be sure, he had the man actually amen by this, the TPN regime in a young one 50,000. You get the point now. So now, my own suggestion is this: the girl na one day why so look at me the man. You get the point now. So how me the man? You get a high there. Then the one day why
the junior one, a meet to go the man. Man, hit the man who could was in the bus na Ziahan on Appleseas. Or man, go feed the man again. But now, how we meet and why you supposed to go grab the went at now. Then they get away, somebody not down there. Always know where you draw the man plan. But now, through one near why it did the man because if all the easy the girl now, that's no sit at the man, oh, we come to the man, the evil man. So, open us on seat on this one. Oh, we can or go under place, another young girl. You get my point now. But open now, the two girls, so they meet here the man. Now, for you, the man got out to say, a Muslim or the man that will eat full agenda. It did the man. They don't know her anything open at the man will eat full agenda, not just to have fun with the girl. So after that visit, then the senior sister bought the man. Say, Abiko, don't call my sister again. If you call my sister again, or the other the junior one about the man, say, don't call me again. Otherwise, I will let your wife know about this. So my own concern is say, let them not bleach the team just like that. I'm going to do it because in this life, I don't know, many things they happen. I agree. That's my own point here. Thank you. Yeah, darling. Okay. Okay. Mr. G na see aka kwosinia like that. Na ke why? Na one year why you go do ga first. Ka ma go da agenda the man. Ihe obu n'obi. No we ka obu na no onye ojad. Na ndị a breach ya na abia sibia ke ihe ọ na-akpọrọ nwanne no we ki ga to another person, another girl and onye nwe ke for victim. And obu na the man bụ onye ọjọọ ifo na ndụ anago. Ndụ aka let's stop. Hello. Auntie Kinari. What's on the radio? You? Okay. Good evening. Good evening. Kafagi. Maybe say I'm from the former Diana. If I'm okay, one. All right. Okay. Okay, kwa. Kenke name. Can you? Continue on the one. Talk to Nwoke the Nwoke. Oh, from I could talk on the charm. I could say me if I maybe the Nigeria. I can't know what why put us in the pose. When we couple on can be a carry make sense. Okay. Then when we should get out of it. Yeah, very simple. None of 1 year one young. Them Omar ever for 1 year had. Only ever on chair. Them again look on trouble when you want to will you see. Or Marapa no we only who mob evil something. 1 year one I had their way. So was the police mobile or men or tourism wherever more chase their land. Okay. Even in the middle town, I'll spend the mud anyhow. Get on the man, a brave old man. Oh, we can feel no it. I said, I am Babuania, Abonia. I can borrow mud in the other. Abonia, mine, kind of that kind of thing. So, say, none of I gas, Margodi, Iana, Boria, before I will with the Yanni. I can't continue. Darling. Bye bye. If you go near former Mr. G, who the same thing, Kahaga go to Kamala boom no be this man. Kamali on it, check it on elu. Can you be an because what I'm the thing now wonder Nasi. Or the possible name way. Well, I'm an unnamed pussy. If anything Nwoke ye me something meaning no only marry or walk or so. I try be on our walk and name me. Because something like this one now makes sense. Okay, mana 1 year wine. Now this girl get 1 year wine. Open no makes sense. Okay, Selema. Yes, things are hard though. Yes, Rike. Obodo bi igwe kita. Melu na inye mmadụ 50,000 onye kwesị iwu nienu dịka isi ife ọsọkwa ya bụrụ ihe ọ na-eme ya na-eme na a ga-eje weta ego. But ọbụrụ mmadụ niile now. At least this is a typical example. Ya na gudu now, real typical example. And that I'm shocked. Hello.
I'm very shocked na nwoke nwee ike nwoke ọ bụrụkwa nsị gị na ọ bụ na onye dị single mara ọma ntụmọjọ nothing mana onye n'ịmụgo nwaanyị ịhafụ nwanne gị if half of the girl half ụmụ nwaanyị niile nọ na family ha si na nwaanyị ọzọ ka ị chọọ ije nụ ijeze nụta nwaanyị na-chetakwa na the same family ha fụrụ ụmụ nwaanyị ha what are you looking for ka ihe na-achọzi maka o nwere ka ihe ga-esi wee mee ịmago nwaanyị asị okay na this relationship carry lead to marriage awokoro maybe because na he nwere understanding or maybe na DNM na blood group ha abụrụ ofu yata ngwa since nature ịnụ nwaanyị from my family a na-eme ya the girl asị gị ebe ọ bụ na ọwa ọkụlọ genuinely open-mindedly ọ sị gị nwanne gị nwaanyị nwanne ya nwaanyị ngwa o nwere how good your family ga-adị nwoke bata na ọma nchọda ịpụ ọma nche ịpụ o nwere how good ụmụdị training ụmụdị beautiful your family ga-adị nwoke bata ebe ahụ ọ bụgodị na ọwa ọkụrọ with this one ọ ga-asị gị oke ifukwa nke nwaanyị ele nkekwa ha up echezọkwana na anyị nọ na YouTube and YouTube channel anyị bụ Vote Odenigbo ijebana na Vote FM Odenigbo na YouTube ị ga-enweta anyị nọ live ebe ahụ nkịta anụ a na-egosi ndị ụwa otu anyị si eme ya na Odenigbo ihe anyị na-ekwu otu si abala anyị ulu na otu anyị si etinye ọnụ n'okwu a okwu tata anụ anyị na-asị ichelu na ọ dị mma na nwaanyị nke n'ọnụgo di ọzọ enye nwoke naanị ya bụkwa nụọ di ọzọ ịmago years agago the guy bịazie hit bezie on the sister younger sister ya sibia ka naanị ya afụ na ọ chọrọ ka ha afụ na ọbịakwa na afọ ya kito nye ya 50,000 ya gwakwana in fact ọ sị ya gwakwana nwanne ya nwaanyị na ọ chọrọ ka nwanne ya nwaanyị malụ kịta ka nchete na ọ chọrọ ka nwanne ya nwaanyị malụ ya gwakwana nwanne ya nwaanyị just na ya bịa afọ ya 50k nwanne ya nwaanyị wee gwanụ nwanne ya nwaanyị na-ajụzi kedu ụdị ọ bụrụ ihe abụrụ izi ọ na-eme anyway ihe abụrụ izi the girl na ochite sometime last year not 2 times the thing emegbo nwanne ya nwaanyị gwapụ ya nya nwa fedie ịmago dịka isi ọ ese ka ọ na-ajụ nke izi ọ jụrụ ese nke bụ ọsị ya bịa na Christmas ka a na-agba ya bịa ka na ya afụ then ọ bịakwa again this time adịfụrụ na Christmas eruwego nso ọ dịkwa mgbe niile oge Christmas ka ọ na-abịa the man na-arụ Christmas eruwego kịta ndụ a ọ chọwakwa onye naanị ya ga-afụkwa ọ bụrụkwa nwanne this girl kedu ebumnobi ya ebumnobi ya bụ what na intention kedu ihe bụ intention kedu ihe this man bụ n'obi wee na-asị this girl ya bịa onye na nwanne onye ọ hapụrụ nwanne ya nwaanyị wee jee nụọ nwaanyị ọzọ onye hapụ nwanne ya nwaanyị wee jee nụọ nwaanyị ọzọ obi ya niile wee na-asị ya na ụmụ nwaanyị niile dị nzuzu dara ibibe ụmụ nwaanyị niile ya na ụmụ nwaanyị enwere onye isi na onye nke a na ọ ga-abịa iya na ọ ya akwa 50,000 adị maka ụmụ nwoke dị mana ụmụ nwoke dị funny ụmụ nwoke dị fọdụ enwere ike rutekwuzie sị ya 50,000 nwa na ọma ha ncha bụrụ otu awụ ezi ọsọ ụmụ nwoke na-emove funny ha dị funny ọhịa bụ the truth kedu ihe iche enidi m ka anyị mmalụ ebe this girl ka ebe ọ ga-etinye aka ihe ọ ga-eme ihe o nwee ike imenwu ụfọdụ si nye ijena ụfọdụ si ya jee ọnya jee ka ọnya ejena ọnya akpọkwuna the man ọnya gba nkịtị mee ka ọ na ọ marọ dị ihe na-eme. Good evening. Good evening. Afọ gị na ebe isi akpọ m. N'afọ gị bụ gịnị? Mmiri enwe ilo. Nnọọ. I am sorry for you on the look at that I want to read it. I'm sorry for Ogawa. So one and 1 year. We need to know you. I am sorry for Ogawa. Yeah, body man, go meet you and a bed with that. And I want to wine. Go yours or another. So 1 and 1 year. I had an alcohol, Gabu the man, married the man. But over your job. The man to remember, funny why I'm a
ama m enwe dị that place. Ọ bụrụ akpọrọ ofu nwoke ma ụmụ nwoke na-abụ tiri onwe ya. Ọ bụrụ ihe ọjọọ nwanne nwaanyị adị redi iwe ya na ndị agha na-asa Russia ozugbo. Ọzọ oge Christmas like ndị mara achọwa ihe ebe a ga-esikwa ịgbazi. I'm telling you. All right, Dalu so. Okay. Nya jema nya zona ako. Nya duru nwanne ya nwanyị. Even self, obi m nara asị them self. Oh, we can demand what if na demand notice kwan because all depended na mamonye. No nke nwanyị ga-asị anya bịa ebe dị otu akwa nke nwoke ga-asị ya bịa because nke nwoke nwere ike ọ bụ na obi ihe ọjọọ. Ọ ma nkwekwe bịa ebe the girl si anya bịa. Ndị go na otielu price. So obi anyị ga-asị na nke nwanyị na-abịa for the price. So ebe ọ bụ na ọ sọ ya. So all the too risky. Hello. Hello, good evening. Good evening. Can I begin ABC Abon? I'm from Nelly from Maryland. Nelly from Maryland, no. We need to know you. Based on ife unye. Ọ na nke nwoke anụgo nwaanyị, nke nwaanyị anụ di. Then nke nwoke achọzie ya na nwanne onye nwaanyị nke ọbịa na ya yigoro. Onya bụ the case. And if na ọ gwabụghị ya the before. Yes. Okay. For my own opinion, African kwuo m ga-asị number one ka ife dị mmanụ bụ n'obi ịchọ ifo lady. So ọ bụ na dị ya ọ bụ na ọ chọọ ife ya ya gbaa mbọ fụ na enwe ya na ya so wee jee. Ọ bụ na ya na nwanne ya nwaanyị afọ ga-eso wee jee na otu ife m na-ekwu ya na nwanne ya nwaanyị ahụ eje n'azụ ya na nwanne ya afọ soro ya chọtakwa like 2 or 3 persons. Then ọ bụ na ọ chọọ ife ya fịa in an open place. Because number one, I'm not from poor family. Maybe on a near we go on with bad intention, Madam Amaro, the water. Because it's not exactly like this time we see me clear before. No, because maybe they need money, go with the opportunity. Or Bule and Warrior Butal. Oh, not the family with those Madam Amaro, the water. So not seeing in an open place. But only 1 year for food. Yes, you can't another person. Open 1 year for our water. The water. Yeah. How would this? Okay, as if we were in Yasu. Fast made family. What if you nego? Then. I discuss, but the common the man only good intention, only bad intention. If I want to get maybe. They know by the side, you be seeing it. They not want only bad intention. Nelly. Okay, Nelly, I message what you am as more no give wiggy umume additional network or to get out. So tata ini who maka nwoke na nwanyi mekobugo ihe o happy anu nwanyi ọzọ nke nwanyi jekwanu mgbe dibia kwara ya ọnụ ọdị ọzọ emechazie fast forward to last year na this year because ọsọ nke taa meziri o ji esemba na oge kwupụta ihe aka amalụ before onya bụ ikwu aka agafe ụba aka ya taa wee sị ka ọ kọsalụ m the thing ka anyị nyere ya aka mara ihe anyị ga-agwa ya. Hello. Hello. Good Kekime. Madam. Kafa gị na-ebe isi akpọ. I'm from Amarachi from Esut bus stop. Amarachi from Esut bus stop. No. It's my first time listening to your program. It's my first time calling you. Ooh, really? How come I speak? Yes. Right. No, welcome. No, Denibo. Thank you. See, I can say it in English. I can use English for it now. Amarachi Bonibo. Try ya miss English and Igbo. Igbo gị ga-atọ, Igbo gị ga-atọ na ọ ga-atọwagodo ntị. Okay. For my audience, for more, 1 year, 2 years, and a new person. Because maybe in some situation like this now, they will need a man that will like up
maybe now he might take her to a hotel room, something like that. And maybe as she's shouting or wanting to break the door, something like that, do we need the male to help them? So if you have a male brother, that's all you are there. In case. Okay. Dalo Amarachi. Dalo so okay, Amarachi say oye eje because na nke nwoke nwe ike me invite na hotel room. So any day na ya agbakado. Now you need the nwoke for it. All right. Hello. Oh, Mama G. Mama G, no. Oh, boy, before I got all the interviews done. Ogawa interview, I went to Saba. Other interview, or another interview. Now, I want mine, or any other banker, or I look at the 15 island, which also when you can them. I gave a chania, always to near 10 or 5. Say, Mecha, or give ego to here. I got that family, I like ego. Oh, you will leave out of church. Go with each other. More than I say, I can as a debate. Yagana. All right. Dalu Mama G. Yagana. All the kind of Jaga. Okay, Mama G si na ọka kwụkwa ebe ọ kwụkwụsie ike na anya bụ nke nwaanyị agakwa na ọ na-ejekwa nya agakwa na ana ha asị ya jee ejekwa na ọ ihe Mama G na-ekwu. Hello. Hello, Auntie Chinazo. Good evening. Good evening. I'm fine, Chuku. Ifeanyi, no. Isiokwu nke nwepụtara mgbede a maka. Daalụ. Mana ọ bụrụ uche nke m ga-asị the girl ọkịọta. Na ya kpọọ the man, ya kpọọ ya na phone, jụọ ya elize nwaanyị ọ ga-achọ ka ya na-efu. Ihe ọ ga-achọ ka ya na-efu. Ha nọ na phone discuss ya. ọkịọta ya si the man ya gwa ya ihe ọ ga-achọ ka ya na-efu. Achịsi o ji achọrọ ihe o ji si ya bịa ya na ya fụ na ya ga-eyi 50,000 na ya bịa ndị ya ọ chọrọ ka ya na ya mee ọkịọta ọ chọrọ inye ya ọrụ ka ọkịọta ka o were ihe ọ chọrọ imerie ọtụzie ya chọrọ inye ya ọrụ na o were ihe chọrọ imerie ọkịọta the girl aga ọ na-aga ọkịọta ya ga na asị yawa ọ bụrụ na ya na nwanne ya nwaanyị ahụ ga-eso chọọchị ya na nwanne ya nwaanyị esone ya kpọrọ eyi ya nwaanyị dachisi ya chọrọ eyi ya nwaanyị ọkịọtara mmadụ abụọ ọkịọta plọs ya wa ha abụrụ ịtọ ga-ebiga ya ebe ahụ ọkịọta sọsọ ya wa aga na mana oge ebugodo ụzọ kpọọ dị mana na fonu jụọ ihe o ji maka ya achọrọ ihe ọkịọtara ya gwa ya ka ya malụ ọ bụrụ na ọ chọrọ ịdashi ya ego ọ bụrụ na ego ka ọ chọrọ ịdashi ya o sendụọla akaụntụ nọmba ọkịọtara omuvuolu ya demon ọ bụkwa na ọ chọrọ inye ya ọrụ ọkịọtara ọ gwụ ya na ya chọrọ inye ya ọrụ and ọ na-aga ọkpọrọ ndị enyi ya ịbụọ ọkịọtara so ọ ya bụ ntinye nke m daalụ ngwanjisi ike daalụ so okay na Nugonian Ifeanyi si nya kpọrọ ndị enyi ya nya kpọkwa na nwanne ya nwaanyị ahụ esokwana ya ihe ọ dependere ọ bụ na ọ si n'ọlụ ka ọ chi inye ya ọ kpọrọ ndị enyi ya gaa asị ịmago ndị ndu. Hello. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Obinna ka ebe ị nọ? Ana m achọ lọt kịta. Obinna nọ. Na mbụ na akụkọ a kọrọ adọtik m zuru ezu. Because adọtik m zuru ezu na ha gwara na ihe ha na-akpafu bifo asị bịawa. Ọjọọ si na-akpọ na fon bịawa. O nweburu ihe ha na-akpa. Ojo ji wara asịsị bịa ka nye gị 50,000 naira. So, and ndị na-asị gawa na-aga eme gịnị.
unless all like you got me hot or go me or gawa. You may sit good up. Over some of whom work in due time never shame. Don't understand me. If it's good up, what is your romantic tamper? When they like when they open their family now. We never say they can do whatever. It's good when you have na why also. You really just to break that woman's heart. The worry need to not get changing in that family. The man can do whatever he wants to do. With them the wife like more like her. So I'm not sure I can say the up and can. My advice me here go. Obono like the man na body and yaka wa gambe and 50,000. Obono like the man na body. Nya no do we are cut the relationship. The plan shot yeah about much na ga that on like that. So come to come do think. Dalo. Okay, Osna. Anyway, even with points because obodo onye try dash mmadụ ego shebi account and mmadụ onye na-emesukwa n'ihe cash kita. Thank God for mgbe eme cashless policy ị ga-emenwu ị ga-ejinwu nnọọ like ị ga-anọ ebe ọbụla ị nọ send elu mmadụ ego so ọ bụkwanụ nọ transfer ka ọ kala ime transfer ọ bụ na ọrụ ka ọ chọrọ kwasị anya ngwane emails forward all your CV ọ bụ ihe a ka ọ ga-agwa ọ bụrụkwanụ ọ tepụtụkwanụ onwezikwere ife because onye nwee 50,000 naira inyere just like that then onwe ihe ha na-akpa necessarily the girls no nwere from the sister's end no nwere ihe ọjọọ ha na the sister na reply to him abro the sister post to WhatsApp status or comment ya or say you can get this and more mmadụ sị you can get this and more nke nwaanyị sister ya from where ịghọtagodi maka ụmụ nwoke ndị ile sugar ụmụ maka ọ na-adị na hello Good evening. Good evening. Kekime. I don't know. I'll call in Cambodia for radio. Some Nwoke. Nwoke. Some Nwoke. You people will never cease to amaze us. Hey, I'm from the Emmanuel. I didn't think I was going to Emmanuel. Oh, darling, me rofuma. Right now. Natural people, Akoka, he will stay now. That one of my friends. He's still my friend though, and he'll continue to be my friend because like I said before when I said right. But who guys no school? Because how we in the comment in the kitchen I think call mother coffee or mud. I see me job. Oh, the person, the man, are probably a good person, or well, any bad intention. Really, your double no, can I get for all you call the junior sister? That the junior sister, where mama, or care where war. Man, I would working at a teenage shape. After the junior sister like this, after the senior one, was the junior sister on name. Okay. One of my friends, can't say mafia. My friend, you're gonna be why you can go any length. Family, you know where you go. Ofu wine. Come wine. I think why you're gonna be why you my friend. If you're gonna be why you may go to the no get to take upon any okay, which is from Imo State. Okay, go out. I didn't know you knew. Phone again, a loudspeaker. Phone a loudspeaker, and anything. Okay. Jim, where you go? I shout. Okay, if my name could be my friend, if we open up wine, or you open up wine, or like a wine or from you can go any length to get a girl. On any arm of Nwoke. Imo State. Nwoke Imo State more than Mahana, Mahajom. Now, what you? Mentimbo, Odira Kuka, Odira Kan Mefue, or no wine. You know, we are not today. I went comedy and cover them like this. I did them short at that time. Or 1
one girl, fita the girl, chufa roommate ya. Ana aba maro. If I now give this, ana aba maro. Ana ocho roommate ya chufa the girl no. We are worried about na mani mana. So I go Chinese na isut. Ni mana ba worried ma all there wa. Ni couple ready guy. So how come try couple? Can more see so makana if no okay can do so wiki. For that, one reverend father that you were young wine that time. It's in a new even though they are like a magana. I'm telling you. So, eventually, yes, all the four Joe as the reverend father that name wine. In a meal, Cabbage name in your canifatan, a bill on a togo, the fatamenu, you cannot follow the best money by Neo Coffuma. Yes. So, of course, like this, sure the or your wine, Yota, or welcome the team. Who welcome the team? Yeah, small guy that it up. Kaja when I take go. You say in a seat called Cookie when at this man dog, no name marrying you. The man can take a cake or make or send the girl ego, Kadiga with the cake. Who go get send the ego to the girl. And the man always to work shadow, who don't work after the union or then a sit out, Pachankata, a mamma did a week to forget the girl we cover that the next day. Water. So after everything, the teenagers as the way I knew. If you care about this thing, the girl about that, or yes. Water. And okay now one the elder sister now the guy now. And the girl either for that him now for doing why I did teaches straight. We got Mapan and we are Guineana and look fit wine. Mapan again one year I but I met us away go for my. Why is you talking to that person? Why is this me rude for that person? Because the last color go. Ima wota kashwe ka akpora ihe niile akpọkọ mbuka manọkata like this person ke yoga ogo uka dike bia akwụkwọ na ebe ntere aka bụ ihe 5 hours journey bụ ihe ga-spend mapụpụta ụbọchị ready ihe niile ga-etika salon ihe spend 10,000 20,000 oke spend on a person ịpasịta na mmadụ ịbụ m ga-akwụcha ụbọchị ọsọ ịda mba na owere isi the best thing bụ ịkasho na ọ dị man abụrụ ike nke nwaanyị you know, like if I the guy you it's not the but bring you on a plan is it you on it to look in a you know that kind of thing. I think you go down room for that thing. You get music with you on here. I brought more about the girl. Number start there where I'm like, you get neko. I brought that. You got nah, I like me. The main thing. We do me any no these people call ya chicken. I'm away Bob no issue with the walking. Would you can numbers with a walking block or you not block and block if you get up person of a shape of it. You want to detain. I against a car already see that's the one and a madisuru or Kogawa. Coffee your bonnet. Respect again, respect to we have book on or gain 50,000. I be Joe Diego, Ego Kazabi. I be curious with that. But how when you get no way, it will come up on that. What the family do now, where different. Any small thing need 3 goon, the water. But the mama Jish will go the week about the family in your banner being able. Because I will put the wife, you open a cotara, okay, like this, mama never let us over here. I don't know. So, only, you know, for no why idea, man. It's a man mad the value of it, like your personality. Okay, you go each turn all the money. I want you with a man you and who can marry you that the man we are a regular person. Your net. A born dog age you go. 1 naira, 2 naira of anything, him go rap down. The water. I'm a fan of the person, the girl with a value to herself. Okay, I didn't say can't see your no. Oh, they can bring me to a yesterday, Matana, Abatam late. So they can go into a gay. But we can get that as a most in Terion. So, thank you. I really appreciate your program. Thank you very much. Thank you. All right, now, bye. Bye. If we go another dimension, he make a lot of points, but only here, it's not going to get a Nwanne.
or the right. I mean, I feel if I'm no the game, the one you want mirror for because here zozo buru nke why buru nke nwoke buru tukwa nzo gwazie nwanne ya nwanyị na chat ka nwanne gị nwanyị agwakwa gị na mụ na ya na-akpa agwakwa gị otu nwoke ga-eshi wee tinye ego ya sef ifu na exempt go onwe ya buru ihe niile vi nwanne ya nwanyị n'ishi mgbe the elder sister doesn't meet the younger sister say so na gị na onye a na-akpa egwu adịm sef onye nka ifuzie na ọ ga na-adazi somehow na ntị for me amakwa maka onye but I feel that na the girl mere ọfụma igwe even if na ọ chọgodoro ịkpọ the man na phone si ya ihe na-agwa m esitro well with me agwazina m maka of ọzọ achọghịzi m ịnụ such thing biko possibly block the guy off for ndị na-block nkwa but I feel not kara otu ọ gwara nwanne nwaanyị dị mma then ọ chọzi any other action ha chọzi take fine but telling is very truthful, open, and then honest with somebody. The very important. Is onwe ya na-ezu. Hello. Hello. Mgbedoma. Mgbedoma keke ime. Ọ dị mma. Ka afa gị na-ebe isi akpọ m. Ọ Tantarize na-esi Presidential Road akpọ. Tanta. No. Okay. Onye isi ka ntị ọnụ okwu a bụ ihe dị na ụdị nkata ịma ọ na-elu isi na ọ da-abụcha ihe ị na-eche na-eme bịa ga-eme ma ọ ga-ebi n'obi na-abịa ga-eme bụ ihe onye a chọrọ ime ịghọta bikọs ma a sị na akpa alarụ n'ike o nwere ike na nke nwaanyị ahụ bikọs ị na-aga n'ụzọ mmụọ efu nwaanyị si abebi ha afọ ebe uche ya gbagogoro n'ọbụ na ị na-etost ya ma ọ na ị na-achụ ya ma ọhefe ọmụghọ na ọma mbọcha o nwere ka ọ bụkwara ihe ọzọ ka o ji maka ya ekwu why not ọ bụzikwa na nke nwaanyị ahụ bụ nwoke na nwoke ka ọ na-akpọ ihe ya bịa ọ ga-asịkwa nnọọ ka ya na-aga hotel gaba iko o nwere ka echezi ya n'ụzọ ọzọ oke ọ chọrọ inye aka ma ọ n'otu ọ chọrọ ga gwa ụgwọ ego o nwere ike na ọ bụrụ na nwoke na onwe ya ọbọdụ ebe ahụ uche ha na-aga ka uche ha na-aga sef na ọdọs chọrọ nnọọ onye ya gaa ma ọdọs onye ọrụ na-afụta ha azụ ihe ọ chọrọ inye the family ka o jidekwewo nyere ha aka ma ọ nweghị onye intention n'ebe ọ nọ because oge ụfọdụ ihe ndị si na a na-agba agbara n'ike dị na ụmụ nwoke adọrọ ka ụmụ nwaanyị oge ụfọdụ because nwoke ihe ọ chọrọ ime ebe ọ chọrọ ịga ọ ga na-agwa gị amala amado shọ ịmara nnekwa ebe ọ si abịa ka ọ bụ na ebe na ọ tụfuo ego ya na ego ya na n'iyi ọ bụ na ihe a ka ọ na-achọ ọ ga-agwa asaa n'ekwe chọọ akwụkwọ ọ ga-akpọrịa ga-eme ka ọ dị ya mma ito ya ma na nwunye ya dị emechi ya ọfụma mana ọ na-echete mgbe a na nwanne ya nwaanyị na-arị ọgwa asaa biko n'ọhịa ka a ga-agwa ya biko ego ole ka a ga-akwụ imere ihe dị ụtọ ọ ga-agwa ya ụtọ ahụ ghọta maka na ọ bụrụ na ọ bụla ya oge ụfọdụ onye bịa okwu ji ndaletu ahụ bịa o nwere ikolite ebe ahụ ochie na-ekwe ọzọ ihe ọdụda ga-enweta mba for what maka gịnị kwa ghọta ọjụ ọ bụrụ ya na ego ya naanị ghọta so ihe m na-ekwu bụ ọ bụ na the girl ga-aga ọga ọnọ na open place o nwere ka nọ na park sị na anọ na park ebe dị ụka ma ya fụta ebe a n'ebe a ka anọ ọbịa ada egbu mmadụ onweghị ọ na-abịa ịga mee because onweghị ọ bụghị ogodi ihe ya ga-asị na-agbata n'ọsọ ihe nke nwaanyị ọnụkwado ihe ọ ka ga-emekwa gbatara ya n'ọsọ mana o nwere ike ọ bụrụ ebe ahụ uche ya na-aga na because iredega na nwoke nwere ike duru nwaanyị bịa n'ụlọ ya kpọbata ya n'ụlọ ya si ya biko ego ole ka a ga-enye dọrọ abịa tụrụ abịa n'ụlọ ya ọma mmechi aka na-esi ya isi a na nri
n'ebe nke gasa ahụ na-eche na-enye ya anya mgbe ọ ga-abịa sị ka a na-asata ma ọ bịa kpọsara ya nkata ma ọ bịa wansi esi oke biko na ị ga-alahụ n'ebe anyị ọ bụrụ na ụdị osi nkata ọzọ nke nwaanyị ahụ ebubu ihe ọzọ n'obi ghọta ọ bụrụ na ọ bụla ebe ahụ obi a na-aga oge ụfọdụ ọ da-abụcha ihe ahụ a na-etete nnọọ na-emebi ihe na-eme onye chọrọ ime ihe ga-ekwu ọ chọrọ ime because 50,000 na abụrụ obere ego ọ bụrụ obere ego kịta just ekweta economy dị kịta na ọzọ nwere ozi isi mana onwe ihe bụ na-ese mmadụ ngwa sendeli m ego kaadị send godum chika ọ na-esi enye gị ehema na iji ihe a na-achụ mgbe onwe ebe ị ga-emecha gwazi ya impeshọn ebumnobi n'ebe ọ nọ mana isi mmadụ ya bịa ka afụ bịa ya bịa na ị ga-enye ego dị ụta ma ịgwahọ ya si ya n'ọhịa dị ụta ọ bụrụ na ihe aka ifu n'obi iji agwa ya mgbe ị gwagoro ego one dị ụta o kwesịrị ịgwa si ya nakwa ihe ya ji maka ya agwara ya ọ ga-emenwuru ya bikọs ọ bụrụ obere nwa ọ ga-agwa ya agwa gbaa ya akpọ ọ marụ ọ bụzie na ọsị ya mba na ego ahụ na ama mma na ego one dị ụta ahụ ọsị ya oke ngwa ka tụkwasị ya na nwanne nwaanyị ga-amadụ sef ọ ga-amagodo n'ọhịa ibisita ma ngwata dị ama nwanne nwaanyị ma ọ gwada ya sef ma ọ bụrụ onye na-ebi udu ndị ahụ na ọ gaa n'iru gaa mee ma ọ bụrụ na ọ bụghị onye na-ebi udu ndị ahụ si ya mba na-akpọkọ na nwa ya ọzọ na fon ọsị nwanne ya nwaanyị emekwa ihe na-aga n'etiti ha na-aghọta so ọhịa dị n'ihe a so ọ ga-abụcha ebe ị na-eche ihe na-aga ka ọ na-aga o wee kedo ọ bụ nọdụ azụ nwanne ya enye na nwanne ya nwaanyị igbo mara amụ ozi ọ chọzie ọdọs meere ha ma si nyekwere ha aka nnọọ ga-akwala ome nọtị because ama m ebe a nọ ụta nọ o mego ụdị ihe dị ụta ahụ emego na ndụ o nwego onye karịa nnukwu ma sista metere ọmụhụ ya na onye ọzọ ma sista nke onye ọzọ omechi amaọzide mana oge ọ na-abịa ekwe nkechebe m ụta mana ọ mata m fụ ihu m so ọfụ m kpọọ m tinye ya nọmba mmasị ka onye nna amahụ na ana m nọmba ọ nwoke ka ọ bụ onye nna amahụ na ana m nọmba mahụ na ọ chọrọ na ọsị m nke m na-alụ ngwa ihe m na-alụ ọsị m oke ego ole ka m ga-ejiri ọla ngwa ya ha material high price okwete oge m waziri dọọla ahụ ọjụọta m machiteziri ya si mba metụtatere ọkụọzara m si m n'ọmụọ nsi ike ma mụrụkwa ọ bụrụ na ọsị m n'ọdụ ọsị ka na ama na ọ bụghị ego ole dị ụta ya gara n'ọdụ n'ọtụtụ menyere m nsi oke so oge ụfọdụ ọ da-abụcha ebe a bikos ihe m chọrọ ego ime m ga-ekwu ya ụha gwa onye ahụ ọ mara ama ọ bụ na o kwere rugara onwe gaa n'ihu ihe dị na ya ka nsika nkwu daalụ all right okay one more call ka m nwee ike gaa musical break yes ka anyị ga-aga gbachatụ obere egwu hello good evening hello good evening Emmanuel from Thinkers Corner. Okay, Emmanuel, gaa n'iru. Biko, ihe ahụ bụ ibe nchọrọ ikwu. The best the girl abụrụ nwata. Asọkwa adị m ekwufe ọ bụrụ ọgwụ nwanne ya nwaanyị onye ife ọjọọ. Adị m ekwufe ọ ga-abụ ihe ọjọọ bụ ihe ọjọọ. Otu njiri ikwu ọ bụrụ nwata bụ ihe a niile bụ na chat. The man ama m na-edume ya. The man blackmail, the man told you that what they are 1 year wine and a 1 leg wine. You need to declare to chat. Water. You go share a chat, the 40 years ready. So I be able to say, oh, for 1 year wine, you or dog banjo, or for 1 but not for more when you need it after that cost 1 year wine. Anything. They take everything to myself.
Oya de me bani di way we can later say you was one nigga and the year me play sometime like this and the end me bani ko de oshweka you ta boro asin kata amambi ga da ko so one nigga one and another thing in chiti rono na class ko la ko ona say we come go come away any bad intention really we can go come away any bad intention but what can I want have here what open na pasa wine kata begin ma not the married about the guy I draw married open it but the girl I'm exactly. The guy and they could be married yes like happily married no pana na one year wine make of year so where any room opening I think he create with this person room I draw genius you bana budi magri ko woten dum shadi anything over after all the knock on one shred get am funa na my guy ya ifigo stay ticket and say hey hello man media man you the number unless I anything over reasonable like this to say but in care that after now this probably not that man knew me because na for year for one na for no year me go we need money give them me come me or money give ya one kata me no I'll just keep that like we can do matter and away anything over again and come on I give that do a close no matter how good you are whether to my parents or to my siblings I'll just keep that in maybe that distance and none of that distance I have in here then I think about where anything over the man who abroad either use the gear because look up and work 50,000 one could go yes I like okay but get it when over there on here I work well we can 50,000 kita you bana me taking over kita is makana and I take it was then to know that 50,000 age gungundu I'm going with the I go don't do I'm going with the casket I Ginny yourself. Oh yeah, they put it in now. If we going on up the work one put over really all like it just open normally they not married the just like the girls just to appreciation of our beauty. I believe the put over the girls and that fine, a man people do not use again. The guy can use this in a friend or he can work your ex, your friend, no, they go so well, anything just send the enemy. Okay, I'll take away again, and we should be a friend, so work anything in an water. Yes, all be open all that, but it has to get that nonsense, very big nonsense, because you will not okay, we get intention. Whether good or bad, okay, we get intention. And then one week, come and see that way around. So go kind of good intention. Or feel up to send the area a good account. Yeah, say call account to send the area 50,000. You get like an issue. When you're off your account, you can take phone to my sister. Dari Emmanuel, Dalo. All right now. Dara. All right. Ngaga to very musical break. My name agonu na Nwoke di married. Where do you na call him kita na because with some men who say na everybody na nke nwaanyị anugo di na onwe ka ọ dị. Send the balo ex-girlfriend ya anugo di ego. Okay, heck, you send the one near one maybe can help or they just feel like giving and all that. But aside that, if you say mother be for baggy. Nyabia go there before near the ego. I believe from na demand bad anyway. I feel him not just not here this notion working when a men are polygamous in nature and they are going they married as again and how we right. You may anything suffer. Ni form na suffer for me na Nwanyi no kana adi noro no ekepia yo mana nke nwoke he can do he can undo. Madam. So this case now for the fact none go wine rather not the man except none but no except he divorce nwunye guy addition na una dey mess no separate I still need to go single again but obro so long as they on that marriage because he na asuma be afogi obuni ibu odogu just like Emmanuel said you saw nya who send the account number e really had the money anya mana gị nwa onwe gị bụ gịnị ozuo me ekwu eme ekwulora ọzọ igbo ndụ onye mmekasị ọchịrị ọzụa anya mana gị nwa nọ ai gị dị afa ifiri ya na-agagharị mana orukwa na anọ nke gị bịa sị nwaanyị ya bịa afọ gị
or just the whole if one ara na emegi paka ide anu ofu ebe megidekwa oge megiti nke nwanne ọbụkwa na friend nwanne haba ife na-eme gị agbara aka ị need deliverance biko ka anyị gaa musical break anyị lachieta azụ ka anyị nwee ike tinyekwa ọnụ n'ihe na-ekwu n'ụbọchị nke taa cheta na ị nọ na Volt 104.3 FM afọ m bụ Aunty Chinazọ anyị na-abịa agakwa n'ebe ọbụla two persons, the younger sister should have. Oh, we're commenting. Just read the comment. Can you read the comment and stop for this thing? I should read it. Oh, we're commenting. I don't know. Where am I even say? What's the Chinazo? Good to see you. Oh, Kafa Bian. Biko Kafa Deban. Onye Ejekwe, Cecilia. Cecilia. Am I still live? Yes, you're live. Kill the sound. Kylie.
Ndewo anachetego maazụ na Volt 104.3 FM Kedu kwanụ una na digest kwa okwu a niile anyị kwuru today because ama m na ebe ọbụla dị iche iche anyị nọ ọ na-eme anyị affect in one way or the other. O nwere some people ihe amigo just like Emmanuel na o nwere ọhịa nwoke bụ anya afọ nwaanyị na ọ ga-eme anything o teki ịdị sure na o mee gịnị na o nweta nwaanyị ọbụla ọ chọrọ. Ọ wee bụrụ that situation or that problem anyị nwee asị ụmụ nwoke dị gịnị polygamous in nature wee na-ajụzi awatara ụmụ nwoke awatara ụmụ nwaanyị na nkụ amụọ ụmụ nwoke amụ na m awatara onwe bụ onye kọwalụ m ya bụ ihe ọfụma mana na nsogbu adịrọ anyị na-agakwa n'iru na time adịọzọ m ga-enye mmadụ a birthday shout out because na taa bụ ụbọchị ncheta ọmụmụ the person, taa bụ birthday celebration the person. Ndị magonu na n'odenigbo anyị na-eme ya ka ụmụ nwanne anyị na-etinyecha aka na-etinye ọnụ n'ebe dị iche iche just ka ime unu obi aṅụrị otu ọbụla otu na wee dị wee na-asị na ọ bụkwa na o nwere nwanne gị na-eme birthday ịma ma ọyị gị nwoke ma ọyị gị nwaanyị ma nna gị ma nne gị ma di gị ma nwunye gị i wee chọọ ka anụ onu ya na redio just otu isi mkpọ ya na just onwere ife dị na ya ọ just send a line message saying wow I agwazie gị what it takes because everything has a take and stick and tag. Anyway, ka I have just no any okwu too much. Pick one more call. Made this call I wrap wire up for the day. Chetani no na Volt 104.3 FM. Afam Banti Chinazo Odenigbo bụkwa program ị na-ege ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne na-eme ihe ka ụmụ nwanne. Before nga break ha gwa m unu maka a guy, a man, nwoke or a man. Yes, maka onwe ezinụlọ onwego nwaanyị na nwana a girl mekọrọ ihe mana ọ nụrọzi the girl hapụ the girl jee nụọ nwaanyị ọzọ. The girl n'onwe ya di bịakwala na ya ọ nụrụzi ya di kịta anụ nke nwoke na-chetezi azụ sibe nwanne ya nwaanyị na ọ chọrọ efia. Achọrọ m ịga into details no matter what o kwesịrị isi nke nwaanyị sef ya bịa afia maka ọ bụ na nke nwaanyị na-akpa ịdị nkata ọfụma otu o si wee chọọ ya bụ nke nwaanyị ọ bụ na onye ụsa ma na onye dị otu ahụ ọma nje gwa nkwụ nwanne ya nwaanyị na nekwa ahụ na sososo person ekwe ife ọ na-ekwu ife a chọọkwa mee nka o wee sizie nke nwaanyị nwanne ex ya bịa ka naanị afọ na ọ bịa na 50,000 naira digodu sure for her. So wee gwazie nwanne nwaanyị na-asị na onye a now na naanị aka dị na mma naanị ya n'ịmago na ha na-akpakwa once nwere ike na-ese naanị ya kedu ihe mere oge ji wee siba nwanne ya nwaanyị na ọ chefia na-achọzi otu oge esi wee handle the situation. Ihe 3 options onye enwe ọsị dị ya n'obi kama na ọ marọ nke ọ ga-eme bụ ịgba the man nkịtị kpamkpam pretend like na ọ marọ na ụdị ya ahụ na-aga between na nwanne ya nwaanyị ka isi nwanne ya nwaanyị jee fụ the guy ka ọ mara ihe ọ na-ekwu ka onye anwa soro nwanne ya nwaanyị jee set the guy up ịghọta nke nwaanyị banye nwanne ya nwaanyị banye emechi sochizie ya azụ just ka ọ fụ intention the man ihe the man nwere in store ịmago m na ọ na 07060485853 ma ịkpọ m na 0915-570-8347. kedu ihe ilo na nke nwaanyị a kwesị ime? Hello? Auntie Chinazo, good evening. Keki me, good evening. No. Ade mama, Amaka na-ekwu. Amaka ka ebe si akpọ m? Anọ m Topland taa. Amaka no. No. Chinazo ka eke imekwa. Ndịkwa mma, ndị mma. Daalụ. Biko, enwekwa 2 ways about this akụkọ a kịta. Otekwa ka m gewere ya mana nchọ ka nghọtagodo ebe dị tinsi abịa. Ụmụ nwoke dịkwa ahụhụ mana ọ chọrọ ime ụmụnne na-abụ isi adọrị that man mma. The family ọsị anya a na-ala aka ego na ha na-aya ayọyọ. That girl should not go. Abi? He should not even try it of husband he set it up. You understand? Guy make a good plan by doing that. Ọ bụrụ na ọ chọrọ help that family. Ọ mara the senior sister nya na ya na-abụ mekọrọ ihe nwa ya alịa ego maọbụ si the girl ngwa weta akaụntụ gị o help ha na nke bụ nya bịa afọ ya na 50,000 naira dị alịa
Shame at all. I'm telling you. You understand? Shame now, Marie. And the worst part, if they are doing that rubbish, I think you're one there. You're tying na again. Other one. In fact, we've got 2 ways about this thing now. That girl should not even try to smell that place. Okay, regret it. And the anyway, take it out, Jenna. 50,000 naira the latte. Or man nearly up to 20,000. What are you talking? Can you check a while? Or man nearly up to 20,000. Maybe I try so 50,000 when I in your pudding yourself. No, what's in Ibuano? On your god, you shall know you're going on a baby, yeah, no longer 50,000. Or just call it that job. Oh, yeah, to born, yeah, man, one the nab. Maybe no, we'll go. Here, the girl, me oluta. Listen, young Kenyan bomb boots, Diana, young Tatan, or to make young may I pay back never the younger sister. But they should not even try that mistake in Dalu. Well, much about this thing. Only the mind, I just women or on the Benono. Okay, go for test ever. Dalo. All right. Onye Jekwe Cecilia no na YouTube. Dalo. Afun message. Good to see you too. Eba kanga hosi for today. Sino dalo for in on your room na this topic today. Makano di reason. And eba no we kanga bia we miss the other official assignments. The second one for today. So a birthday shout out. A friend, Melu or Nwoke birthday the guy. So I got me on a phone. Kai malu, imagunu ko suwe nolo. Makana sa wo bossing ncheta omumia ne pray ne hope kwanogi piki call anyi. Kai nweki gbasa ozi wa enya Nwoke. Okay. Hello? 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 Inani Nehu? Yes. Good evening. Kekime? Okay. Biko we na akwa. Yes. Okay, afagibu Tobi. AGTN we malogi. Biko acho me kwa akwa. Keki yesi kwa alomo. Ina unisex ke na akwa ko umuwai. So umuke. Sorry, just men. Just men. Yes. Chai. Ego neki yeji we kwal Eclif akwa. Iclif. Yes, Iclif rather Olisemeka. Depending on what we are making. So we are making your birthday today. Happy birthday to you. Happy birthday. On Volt 104.3 FM. You're on radio actually. Are you serious? I am serious. I didn't allow Holland. Why now? Tata birthday. How? I've been working all the time, so you're trying to rest. Yeah. On your birthday. What am I meant to be doing on my birthday? It's supposed to be. I mean, one way they come on now. If I bomb where they pour come there. Anyway, Olisemeka Sinusi happy birthday. That God should keep you, bless you. Nibu Baba Nkete. Thank you very much. I appreciate you guys. Thank you very much for being Eclipse's friend. For him to go through all this hassle, just to know Isigi happy birthday. Muhammad Onenege tata amara na ta birthday. Wow. Ha. Thank you very much. Dalo. Happy birthday to you. Wishing you God's heavenly blessings and more clients. Amen. More clients, more money. Amen. And more blessings. Open doors. Thank you very much. Thank you. You got was Eclipse. Yeah, thank you. All right. Dalo. Narafuma.
All right. Eva Kaiga Benanje Devanoba Sinketa Sigi Dal. Thank you for staying. We tantichina zono what I say me and then can wine egamonte and on where Chego send a message kita sin and tichina so thank you very much. Because now right now and she can okay decide what to do. Makana imagon na okwu asiri ike as a young girl I'm sure all the young oboro no katagaru no nne nwanyị ọ chọọ ịdị sure na o made the right thing and ịdị sure that na nwaanyị ibia nọ n'ụlọ debe that man na oboro imago hypertension or because plan the girl plan it's not the last plan bụ ihe dị ya n'obi ọ chọrọ ime na ọ bụ na oburo na ọ just try call the thing but no he set the man up with that video tie na social media set ya up o rip the mo rip o were use the video tie na social media we say mba na I drop show na dem ma because almost nwoke ha ma ho ma imagine ino na wine nya ono wine o nwe wine no onugo wine then ihafu ụmụ nwanyị ndị ọzọ nọ na circle gị wee bịakwute your friends your ex-girlfriend's sister ifro na emere ya eme ọ bụrụ a normal thing so na assume daalụ ka echi bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ n'Ode n'Igbo chetakwa na ị ga-anọ kpọrọ unu egwu masịrị mma from now till mgbe ọ ga-abụ ka echi nwa